oluena na omume ihe kwuru ka anyị na-eme anyị abatago kpọmkwem n'oge ha anyị ji eme mmọnwụ ama m na-enụ ya perikom ekelela gị tata anyị ga-agbapụ ọsọ maka na ụlọ juru eju bara maka na ọ na-abụ eze ụka Herud na atụtụ ngịga cheta na ihe na-ege na-ekiri bụ Kpakpando maka na Kpakpando bụ ebe ahụ anyị nọ wee na-akwalite omenala ndị Igbo. Cheta na ụlọ ọrụ abụ n'ọlụ karaka ụlọ mgbasa ozi karaka ya bụ n'ọlụ ekwurekwu ịgba akara 109 ka eji eweta ya igwuyere chinchin n'ụlọ nke B dị na Savage Crescent na GRA n'obodo Enugu kpọmkwem. Ọkwa ebe a ka anyị nọ nwanne ya bụ nkwado gị niile ịgbasa ozi gị niile ihe ọbụla ị chọrọ ime mee ka ụwa mara maka ya n'ụzọ preacher bịa kwado nke a na-eme n'ụlọ ọrụ Solid FM ịbata n'ụlọ nke iri dị na B ya bụ B 10B Savage Crescent ijebe ozugbo na ngalaba azụmahịa anyị ka agwa gị ha na-ewepụ na anụ wee ree ya bụ na nke bụ nke anyị abụ m Chizzy Ani ka anyị gbapụ ọsọ ozugbo tupu a na-eme nke a anyị were nwa afọ obere nwa Chineke zitere ndị maazị na Oriakụ Anayo Ifeọma Agụjiobi nke Ukehe na Igbo Etiti Amechi Ugwuelesi kene obere nwa ya bụ ụmụaka ya bụ nwa Agụjiobi na-eme emume afọ 5 ya ya bụ eme anyị ga na-ekwu maka ya. Amechi ga na-agwa anyị ka o si adị eme na-agwa anyị nwa bịara ụwa anyị na-agọrọ gị ọfọ ogologo ndụ na ahụ isi ike ido ogologo ndụ Chineke fie maazị na Oriakụ Anayo Ifeọma Agụjiobi ife ha ga-eji wee na-eledo nwa maka na ọ na-agba azụsịa nwa nwa azụba nwa azụsịa nwa azụ nna. Ọ dị mma ka anyị na-eme nke a agwa m ụnụ n'ụlọ juru eju bara maka na Ezeọha egwu ego chinchim Ogbuọja egwu ego chinchim tupu anyị na-eme nke Ogbuọja ga-anabata anyị ka anyị wee kọọ n'ubi ọya anyị bịara Ogbuọja ndị Mburubu maka na ebe ọ bụ na nnukwu mmọnwụ na-aga a na-eji ọja anabata akpọbata Ezeọha ka anyị wee kọọ n'ubi ọya bịara ngwa. Ihe kwuru ka anyị na-eme nke rụwo iji gwa gị na Ezeọha gụnyere chinchim ebe a ugbu a anyị ga-anabatazi Ezeọha ka Ezeọha gaa ọjị ka anyị kọzie n'ubi onye bịara kpọmkwem ma mechie m ebe a. Ezeọha Igbo na-ekele gị gọọrọ Igbo ọjị ekele nwoke ekele nwaanyị bụ nne gị anyị cheta tachi mmadụ ihe na-emela anyị Igbo anyị na-ekenekwu ya maka na abụrụ mmadụ ji chebe na o ji ebata na anyị bata ga anyị ji ebe ghọta asị m ihe na-emere anyị Igbo ihe anyị Igbo na-emere na-ekwe ọjịba atalụ dịkọ asị m Chineke n'igwe Chineke ma oke mgbagwo na-ekwe ọjịba atalụ Chukwu na-emere ndị Igbo na-ekwe ọjịba ata ndị bụ ndị ekweme ka m na-akpọkọ ndị zoro ogbe afịa dịbụ ka m kpọgwochu na-ekwe ọjịba atakwa na ọjị ibe anyị bịa goje mee ka Igbo nwere ike dị na-aga n'ihu koja bụ ka Igbo dị na mma n'ọhịa anyị bịara n'Igbo ya dịrị na mma anyị bụsi na akwalite omenala Igbo ọ ga-adịkwa anyị na mma ọ ga-adụrụ Chizzy Ani na mma dịkwara ya Amechi Ugwuele ma ọtụ ndị dị iche iche Igbo adịkwa nwoke na nwaanyị onye si na omenala ya adụ ha ya adịkwa mana si na ụzọ ga-eje maka ope omenala bụ na ndị nke bịara abịa ego na m na-emekwa na ohibe na ije anyị na ndị omenala bịa gara ga ije okpoko na ogwu Nwagana a sị na ya adụ ka echi okwu agụ anyị ga-eri ga-abịa mana ka eri anyị agbakwa na ha ọzọ ka anyị ji bịa tata okwu anyị ji bịa bụ nke dum anyị ga-ejikwa ụwa na lue ka mma ka agwụcha ọzọ ka mmadụ akwụchikwa n'anya ọzọ a sị na ndị ọgbọ bụ ndị Igbo na-eme ezigbo a sị m ndụ ha ya adụkwa ndị si ka omenala adụbụ ndị si ka anyị ma adụ ya ha adụkwa mana bakwara Igbo anyị bụ onwe abakwa na eji ọgwụ anyị ga-ata ọja wụ tata ndụ tata ga m n'ihu tata ya kwụnụba anyị ma ntatakwa ọnwụ ike anyị ma ntata nsogbu anyị adụ ka echi eche ma ngwakwa na-agwụ
onye ọbụla bụ onye ọbụla Chineke nna kpọrọ na ụzọ nke kpọrọ ya ewere zọwa ndị mmadụ abụghị egbu mmadụ ka anyị nọ, abụghị egbu mmadụ ka anyị nọ n'ime ya, ihe anyị nọ bụ ọzọ ka anyị nọ. Anyị adụ ka echi akwụkwọ na-abụ ibe anyị ga-eri ga-abịa ma nkiri ya bụkwa na eze ọha dum ọ dị ma eze ọha awa n'ọjị ọjị nke a kara aka ọ gbajiri agbaji nnekwu ndị debe mmiri n'elu ọjị ọ dị mma ka anyị na-ata ọjị ịma na a na-ata ọjị otu a na anaghị ekwugbọrọ ọjị okwu. Anyị ga-ata ọjị, anyị tasị ọjị bata anyị akọ n'ubi ọhịa bịa kpọmkwem. Ewere ugwu atụkaba ka o si atọ chi ga-ejichi ga-abụ maka na anyị were ihe anyị ga-atịgasị ọnụ na ya kpọmkwem. Amechi sara ikene Kametu na Chukwu Agụji Obi ya bụ nwafọ Maazị na Oriakụ Anayo Ifeọma Agụji Obi ụmụ ndị Ukehe na Igbo Etiti nwa ha na-agba afọ 5. Amechi ndị ka o si ada Chizi nwanne m nwoke Ezeọha na Ogbuọja ndị Igbo, ana m ekene unu ekenesi unu ike. Unu ma na anyị zuo taa ọkachasị taa unu jụrụ eju Ezeọha na onwe ya nọ mmụọ na-agbata ata Ogbuọja na ya anyị ga-ekwu n'etu ndị mụrụ anyị na ndị mmụọ na ndị mmadụ ga-esi ghọta ya taa. Ọ ga-abụ onye ọbụla ntị wee sị na oyi nwoke na nwunye ya bụ Ifeọma ha na-ekene Chukwu etu o si wee mee ka nwa ha ruo dịgide ya dị n'isi ike wee rute taa o mere afọ 5. Ịma na anyị na-ekwu kedu ka ndị Igbo si amụ nwa, kedu ka anyị si azụ nwa,
kedu ka anyị si echekwa nwa ka ọ bara anyị uru mụ na-achọ ịgwa gị na ndị a bụ ndị na ha maka ha si eme ka nwa bụrụ nwa omenala bụrụ nwa Igbo bụrụ nwa afọ Igbo ana m ekene ndị Igbo na-ege anyị ntị anyị nụrụ ga-anọ ọfụma taa ọ dị mma nke a wee na-ewujizi anyị n'isiokwu anyị nke ụbọchị taa na-abụta kedu ka anyị si anụdị nwaanyị a kedu ihe a na-emegasị wee bụrụ na mmadụ anọ nwaanyị tupu ọmụbazie ụmụ dịka o kwesịrị mana na-amara na Ezeọha bụ dibịa ọdịnala dibịa nke ya bụ dibịa ọdịnala ewere ka o si gbagwojuo ya dịka ndị gboo si eme ya a na-eje n'afa ewere ka esi eme ihe dịgasị ya ihe miri emi ọ bụ ndị dibịa ka a na-eje ka ha kọwaa ka o si ada imirikiti n'ime ha akọwakwana ọfụma akọwara gị ihe ị na-amaghị dịka o si site na mmụọ ụfọdụ na-akpọ na-asị na ha chọrọ ịma maọbụ jee gbaa afa n'aka ya a ga-enye gị akara ekwentị ya ugbu a maka ndị chọrọ ajụjụ n'ihe dịgasị ya ihe miri emi ịkpọ dibịa Ezeọha dibịa nwafọ Mburubu na Nkano East akara ekwentị ị ga-eji kpọọ Ezeọha bụ 08072352991 08072352991 maọbụ 09038676718 unu nwekwara ike ịkpọ dibịa Ezeọha na 08181895359 08295672740 08029567274 ọ dị ma anyị abanyegozie n'isiokwu anyị nke ụbọchị taa ka esi anụ nwaanyị ọba ulu maka na ihe anyị na-eji ekwu ihe abụ ndị na-akpọ Ezeọha ugbu ọnụ ga-akpọ ya n'oge esela ọrụ n'okwu na-akpọba ya ihe anyị na-ekwu kpọmkwem bụ na omenala anyị ụzọ esi ụfọdụ ndị omenala abịara abịa na ndị asara isi si emeta omenala karịrị akarị imirikiti n'ime ha bụ ka esi emezi emume ịnụ nwaanyị ugbu a ụfọdụ bụ ije na ezinụlọ ebe a na-anụ nwaanyị ụmụnna wetasịa ka esi eme ya na be ha akpọkwu Chineke ha wee gara ha na-amụ nwoke na-amụ nwaanyị na-ada ogologo ndụ ndị bịaziri abịa si na ha na-eme omenala ọzọ asị mba n'ọbụ nke ọzọ ka ha ga-esi na-ewe ụzọ ha ga-esi mee ụzọ nke bịara abịa anyị wee na-asị na ya ka anyị ga-atinye ọnụ n'ụbọchị nke taa na ọ bụ ụzọ a ka esi emetọsị omenala gịnị ka anyị na-ekwu maka ya ụfọdụ bụ agbasa ihe ha ga-eji mee nwaanyị ka ọ dị ha sị na ha ga-eme ya n'ego ụzọ ụdị ihe dị otu a mgbe e mesiziri ụmụaka na-anọ ndị na-etolite etolite agaghịzi ama ihe a na-eme tupu anụọ nwaanyị nke a na-ebutezi ihe dị iche iche lee anya n'oge a na-eme omenala ka esi eme ya n'ala Igbo anaghị ewe alụkwaghịm dị ka esi were ya ugbu a na ụfọdụ na-emezi ọcha egbuta ọcha egbuta alụkwaghịm juziri ebe niile maka na ọ na-abụzi onye chọọ ịnụ nwaanyị ọ bụzili ya na-agwazi ndị ụmụnna n'obodo ebe ọ nọ nwaanyị ihe ọ chọrọ ime ọ bụghị otu a ka esi eme ya ikwuo ọ sị gị na otu Chukwu so eme ya na ọ dịghị na akwụkwọ nsọ na ọ dịghị na nke a na ọ dịghị na nke ọzọ biko ihe a ka anyị chọrọ ime maka na nkwụdebe mba na-eyere mba nri nkwụdebe mba na-eyere mba nri nkwụdebe anyị kwesịrị iyere anyị nri nke dịbe ha kwesịrị iyere ha nri anyị ga-eje n'obodo ndị ọzọ na-eji maatụ ọ bụ mmadụ chọọ izo n'okwu ugbu a jee na obodo China jee na India Germany America Malaysia Spain obodo dị Brazil obodo dị iche iche ka anyị wepụgodo ya maọbụ ijee na Ghana jee na Kenya maọbụ ije na ala Yoruba maọbụ ala ụmụnne anyị ndị ọzọ na Nigeria ọ bụ gịwa ga-agwa ha otu esi anụ nwaanyị na be ha gịnị meziri nke anyị si dị iche Ezeọha tinye ọnụ okwu a dịka ana m ekene nwoke ekene nwa ekene onye okwu na onye tabụ nne gị anyị tata maka na ihe anụ nwa ifuru anyị na-ekwu ebe a bụ ka o si eme ka ihe Igbo nwee ike dị na-aga n'iru mana nsogbu anyị bụ ndị Igbo nwere bụ na-abụrụ ekwupụta ihe kwesịrị ime na ewe mama nje ewe kpọrọ ihe mgbe m mata n'ihu nna m otu esi anụ nwaanyị na mbụ ime mkpuke a na-atụ adụghị mma anaghị atụ ime mkpuke mgbe ahụ nwaanyị na-asọ onwe ya ndịrị ọbanye ebe di mana nke meziri ugbu a bụ na onye nke sọkọtara ọbanye ebe di bụ chọrọ ka anụ ya anụ ọ na-abụ n'ofu ndị ọtụtụ ala sikwara aka ụmụnna wee na-apụta ndị aka igwe obodo maka na ihe kacha ewute m abụghị na ihe ọzọ ihe kacha ewute m na igwe obodo ga-abịa n'ebe a na-eme anụ nwaanyị na igwe agaghị aga ọjị
igwe na-abụ abịa n'ebe na-anụ nwaanyị na igwe aba ngụ nwa ọjị ndị echiri echichi dị iche iche ịmana mgbe a na-echi echichi na awụlụ a sị na fechi mara echichi mgbe nwoke bụ ụwa aka moto onye ha si ebi ndụ eji ofe echi echichi eji ọjị igbo anụ efula anụ ka eji aga ofe ofe yere chi omen echichi mana ihe anyị na-ekwu ụba alụmdi na nwaanyị ihe eweta mbụ abata n'obodo oke ụmụnna amagoda na mgbe ọbụla ịkpọ ụmụ na si ha bịa ihe na ihe eji aga ọfọ n'ebe na di na nwunye bụ ọjị ka ekwesịghị ga ọfọ wosi ndị elu na ndị a na ha na-ekwe ọjị batara ọjị akọcha ọfọ atụọ mmanya mana nke ugbu a bụ na ebe pụtasị ebe a nọzi nwaanyị ma ịga ọjị ma mee ozi ka na-eme mmadụ pụta ọsụ na-ewo mbụ mmanya nke bịara abịa were anọzi nwaanyị mmanya gbara n'olulu ọ na bụ otu aka esi nụọ ndị be nke echi nụọ mma anyị iri anụ ya anyị nwere ike ịtụ mana nke echi ewute mabụ na ebe ọzọ gajizi na ọ bụ ndị nke okenye ya nọ ịdị otu a na-eme ọ sị ya yi ekwe bụrụ bụ onye ahụ anya bụ ihe wesiwo m na ndị be anyị kwesịrị ndị Igbo be anyị kwesịrị ịmụta ihe maka na sị na nkwụdụ na mba na-eyelu mba nri na ndị na-eme ka asụ eshi ụdụ mana asụ anyị bụ ndị Igbo asụ ndị bụ ndị Igbo echenjigo Amechi anyị na-ewere na nge ụfọdụ na-abụ abịa n'ebe a na-eme emume nwaanyị dịka ịzụ ha jikwa ugbu a ndị a si mee ihe dịka ekwesịrị ha weta ihe ekwesịrị iweta ha agaghị eweta ya ụmụnna ụfọdụ senite isi na ọ na-ezi na-akwuo nna nwa maọbụ nne nwa sị hei na-achọkwa imebiri ya anụmdi n'ụfụ ahịa maka na nwa ya na-eje di ka eji chọọ imebiri ihe ha mana ụmụnna na-achọ ka eme ihe n'usoro ka Chineke a na-akpọ ka ihe niile a na-eme wee gaa n'usoro ihe anyị ji ekwu ihe bụ na imirikiti bụ ndị a na-azụ kemgbe a na-azụ ha ha amaghị dị ihe a na-akpọ ezigbote omenala kedu ihe ị ga-ekwu gbasara nke Amechi Chizi daalụ ihe a na-eme ugbu a ya bụ ihe bụ ihe oke mwute mana iji kwuo eziokwu ya bụ ihe a dapụtara nọkata bịa daa gbuo emebe onwe ka o si wee dị onwe ka o si wee bido wee na-eme and o nwekwara na ihe kpatara ya na mbụ ebidoro mewe ihe a ka oge ka ndị be anyị si ebizi ndụ bido na-agbanwe ka ndị Igbo bịara na-etinye aka na mba ọzọ na omenala ọzọ na-abụrụ ndị Igbo ndị ebe ahụ bịa na-etinye aka na be anyị ọ bịazịa afụ nke a na-agbago agbago nke a na-agbada agbada ọgwụkọ ọnụ amazi etu a ga-eme emewezi etu ọbụla ka o wee bụrụ na ihe gara aga nke Igbo abụ na abịara ọtụtụ na ndị be anyị bụ ndị a mụrụ na mba ha etoo na mba ha amara omenala be anyị ndị mụrụ ha nọkwa na mba wee too ha amara omenala nna ha o nwere onye mụ na ya so taa na moto anyị na-akpa nkata ọ sị m na ya bụ onye opi na Ohodo bụ agbata obi anyị bụ nwanne mana asị m na ya marụkwa ọfụma opi anwa ikwu ya mara sị ya ka ihe na-ekwude ha kedu ihe iji wee na-amarị ọfụma ọ sị m tupu m egbuo ya ka ya kwuo nọ na nna mụrụ ya anarụ ọ dakpọ ha ana ntị akịrị eme na ọ dakpọ na ana ọ sị na naanị mgbe ha na-abụ mgbe a nụrụ nwanne ya nwaanyị anụcha na ha na ọ bụrụ na nna ha na-ajụ ndị ọzọ ụmụnne ya etu esi eme onye ọjụọ onye bịa kwuo nke a ọ jụọ onye ọzọ abịa kwuo nke ọzọ ha ji agwọtọ ha marazi ha ga-eme eme nsị ha efugo na gị nwakwa ka ị na ha etopụta ka isi eme ị ga-anakwaba unu ọ sị na ya na-anakwa nsị ya na ọ dị mkpa maka na ị na-ana na-asụ asụsụ bụ unu na-afụ ka a si eme na-eje ebe a na-anụ nwaanyị ị mara ka a si eme ihe ọzọ pụtakwara ya bụ na ihe isi ike bịara bata n'obodo ka isi ike bịara bata n'obodo na mgbe mbụ mgbe onye ọbụla nọ n'obodo a da-apụ mgbe anwa arụcha ọrụ ugbo ọ bụrụzie mgbe a ga na-ahụta ya kọ n'ugbo ọ bụrụ naanị iri eriri ihe adị mgbe anwa enwere ike a na-anụ nwaanyị ekejie ya ugboro 10 ka e wee na-aga ka ndị mmadụ wee na-enwe anwụrị abịacha nke a na-abịa akpatakwa bịa ọzọ mana kịta enwere ike ọ bụrụ na ndị a na-akụ ha bi obodo oyibo ifugo ebe a ga na-agba nkwụ nwaanyị eburu onyonyo nwoke wee dose n'oche ma ọ bụ onye ọzọ abịa nọchitere ya ihe a bụ ihe
ụbọchị wetara mana maka onye ahụ ikekwe ọ bụrụ nwata na-abido ụwa n'isi na-ebido ịgba mbọ ọ bụrụ na onye jere obodo oyibo ọfụ ọ bụkwa na obi dị ya ka ọ nụọ nwaanyị na be anyị tupu ndị ọcha maọbụ ndị ọzọ ekoro aka konye ya n'owu ya ọ sị na ya nataba ikekwe ọ bụrụ na akwụkwọ ezubo oke ikekwe ọ bụrụ na o nwere ego nke otu anwa ọ sị biko na amarịta a ga-esi wee mee ka ọ bụrụ na ịnụ nwaanyị a gara n'iru enechakwa n'anya asị na eziokwu na ọ bụrụ omenala mana afọ ebe a ga-ebido n'ikpere mgbe anwa ọkarịkacha ebe mmadụ na-eje bụ na onye Nsụka si Nsụka gbagote Enugu o nwere ike kwuo nata mana kịta ebi Malaysia ebi China ebi America ebi England ebi Ukraine ebe dị iche iche onye ahụ nwere ike ya na nwata ọ chọrọ ịnụ afụ na Facebook ọsị ndị ụmụnne ya ha jewe ije ya ejecha na ya mazi bụ emechi ihe niile na-eme ka ya nata gbaa akwụkwọ mana ihe na-ewute mbụ kedu ihe kpatara na ịnata gbaa akwụkwọ bụ ihe ga-abụ ihe kacha mkpa mana nke ọzọ dị ka ịbịa bụ nwere ike ọ nata ọsị ka ya nata mee ha ncha niile n'otu oge maka na ya ma dị na-agba na-anata ya mere ọ bụrụ na ọ nwere ike ọ nata ọsị ịkụ aka n'ụzọ mmanya iju ese ka ndị be anyị si eme mmanya nne na nna mmanya ụmụnna na nke a na ịgba nkwụ mana ịma na ịgba nkwụ abụrụ bụ ọsị ka ya bịa gbaa nkwụ gbaa akwụkwọ ịgba nkwụ gbaa akwụkwọ ị hapụzi ihe ndị ọzọ niile ma ọ bụ asị ọ bụrụ ihe ọbụla unu ma unu ga-eme ihe ọbụla akpọkwara ya na ya ma bụ na ya emechago ọsị ka ya dobe ego n'isi nwaanyị mbọsị ahụ na ya emechago kasị ya na ị na-akpọkwa nwunye gị ana ịkpọrọ nwunye gị na ihe a niile bụcha ihe kpatara ihe a ji wee na-adị etu a ọ bụrụ na mana mperi ori bụ na omenala anyị na-anazi mana ịmasị dịka mụnwa enwe onye ọdụdụ be anyị anụbeghị nwaanyị ọnụbeghị di dibịa ịnụ ya kịta m ga-eneba anya n'ihe dị aga o nwere ka ọ bụrụ na o si obodo oyibo abịa o nwere ka ọ ga-esi wee dị mụnwa ba ma echi na-asị ya mba dị anyị na ịma na ị ga na-anata na ịchọ imekwa o nwere ike emewetu ahụ hapụrụ m nwanne m ị na-aghọta ihe a bụ ihe ndị mmadụ na-abịa chechaa ọtụtụ oge ọ da-abụ ego na ka ọ ga-esi wee masị Amechi ịma na ihe niile achọba ụzọ a ga-esi wee mee ya na gboo nne na nna bụ ndị na-eje ije nwaanyị eje jụchasịa ajụjụ ha na-eje ha jesịa oge a ga-emekọta ihe niile ọ na tupu ndị na-anụ nwaanyị afụba onwe ha ọ na-ewe oge dịka isi kwuo anyị asịghị ihe emena mana ebe o were ụmụnna ha ga na-eje nke ejekọrọ na-akọrọ ya nke ahụ na-adaba maka na awọm dị na ya dịka isi kwuo nke ndị obodo oyibo imirikiti n'ime ha bụ ndị zitegoro ego zute oyoyo anụcha nwaanyị jebezienu ọfrọzi dị ebe ọ na-eje nwaanyị tọzie ọtọzie bụziri nna ga-anụ ya bụ na ọ bụrụ na a na-eme ihe n'usoro ndị a na-eje oge ahụ esi eje ya na-ajụ ajụjụ na-ajụsị ajụjụ chizi mgbe anwa na ị na-ekwu ada eje n'obodo oyibo etu a ga-esi jee mana ka a na-eje ya ugbu a dịka nsi kwuo enwe ndị na tupu ị nọ nwaanyị ejere gị eze ọha ihe m chọrọ itinye ihe a mbụ ọ ga-emechukwu ịgbarakwa mana ihe m chọrọ itinye ihe a kedu ndị aka ọrụ ha bụ n'obodo ịkụzi mmadụ otu esi eme ha ọkwa ndị ahụ echilechi n'obodo ndị eze na ndị mana o nwere ihe chizikwu kịta dị ezigboto mkpa ihe chizikwu kịta dị ezigboto ka m gwakwa unu ịma na abịa na be anyị o nwere ike tupu nwatakịrị etote ọ bụrụ na papi anwụgo ọ bụrụ na ọnwa ndị papi bụzi onye o ji eme nna onye abịa gbado ọkpasị ka emee ka obodo si eme mami asị ọkwa m kwuru ekwu na ụdị ndị nna bụ nna na-etote amụba abụrụ nna na ọkwa ibute ọgba aghara na ọ bụrụ nwa ya kịta ọ ga-ekwu ya niile ọ na-ekwu hapụ nwa m ka ọ bịa nụọ soro dị ọnụ ebe a na-anụ nwaanyị onye bụ nna ebe nna nwụgoro na mama na ezinụlọ a na-anụ nwaanyị ya adadị na mma ka anyị akpata ọjị kụọ ọrụ ndị bịara be ha ka awa ọjị anaghị ata na-enwe nsogbu n'ime ụlọ ka eme nke a na-enwe nsogbu ọtụtụ oge anụba ọgụ ihe a bụcha ihe a na-emebu mgbe anwa onye a mere ihe onye agbanwere ihe ọ bụrụ na dịka unu ma o nwere mụnwa na-eni anya ka mma gịnị bụ eziokwu dị na ya ihe ji mana o nwere ndị na-eme ya bụ na-eme ya n'ụzọ na ha enwere nsọpụrụ ebe omenala nị o nwere ndị na-eme ya n'ụzọ dịka na ha na-agụ akwụkwọ nsọ baịbụl na ihe a dọrọ na baịbụl ụdị ndị a ka ọ ga-abụ o nwere onye ga-abịa na nwanne m nwaanyị nke a mụnwa bụzi nna nwanne m nwaanyị kịta ọ bụ na ị nọ n'obodo anyị a si na ị ga-abịa na ya o nwere ike nne anya fụ na ijiri ego ka eji eme ha niile nsị gị onye ọbụla ị ga-eme nwe ya sụchakwa n'ihe a na-eme onye ọbụla ị ga-eme maka na ndị Igbo siri ada anụcha nwaanyị anụcha nekwa etu ndị obodo anyị si eme mana nke ka mkpa bụ nke
ọ bụrụ ihe dị ka idobe ego mụ ha bịa rụba gị ọnụ nwaanyị ihe ọ bụla iji mee ka ọ wee bụrụ na ịnụgo nwunye gị mana ọ bụrụ na ị bịa sị m na ime butere m mmanya m ga-eji wee gụọ ọfọ nsị gị kedu isi esi na ị na-eje ụka m ga-asị nwanne m nwaanyị nekwa ọ bụrụ na ihe mmụọ na-eri ka ha na-enye ya ọ bụrụ na ma emerụ m etu a si eme jewekwa mụ amasị gị anụ na mana mara amara na esoro m wee rie ihe dị n'isi gị Ogbuọja chọrọ itinye ọnụ Ogbuọja tinye ọnụ n'ihe a na-ekwu iwe anyị nọ na nwaanyị otu a ka isi mee nke gị mba ekerekebe ndị Igbo ndị mmadụ ege ntị ihe dị n'okwu a bụ ihe na-eme anyị n'isi anyị n'aka ya bụ ndị Igbo ochi anyị n'aka ihe m ji si na ochi anyị n'aka bụ na ọ bụrụ na mgbe a na-eso usoro omenala ọ ka ha dị etu ahụ ekwesịghị ịdị etu ahụ esoghị usoro omenala usoro eji anụ nwaanyị ihe butere ya because ọ bụrụ na mgbe ochie a na-eso usoro enwere m jide eji edule nwaanyị di enwere iwu a na-enye nwaanyị ife nwaanyị jebe di ahụ ọ ya emezu nkịta ụzụ na-enwe ike abịa ndị kwanye ndị be anyị nwaanyị ga-asụ ụdat na ha nyere 10 minutes shewa wee fụ iduru nwunye ha pọzụ ma ga na-enyezi nwa Yusuf na ebe esi bịatere aka na anyị ga-abịakwa na-esi ọnwụ dunye anyị nwunye anyị kịta emechabekwa ịmana ihe a ma echikwuru obi ha na-eji amajakịrị ndị mmadụ ọkwa na igwe ha hapụrụ gị nwa gị hapụkwara gị nwa gị na-amaja ndị mmadụ mana ijebere wee bịa ihe anyị ji ekwu ihe a bụ ebe mmiri si abụ obi ụgbọgọrọ omenala anyị kwuru ya Amaechi ekwuola ya na-ewu usoro eji anụ ya mana ọ na-adịzi ngwa ngwa dịka ndị nọ n'obodo oyibo afọ na adụma ha na mmadụ nọ n'obodo oyibo asị ebutebe ego ya bụrụ nne ego ịchọrọ ka nke a funarị anyị ebunye ego na ihe a na-emebi o nwezi ike obi eze ego a o nwere ike ọ bụghịzi obodo oyibo wa ka ọ nọ ụmụ ihe a niile bụ ihe na-ebute ihe mana Ezeoha gịnị na gịnị bụ usoro eji anụgodu nwaanyị ụmụ ihe na mburubu a ga-emegodo tupu maka na ama m na nwaanyị ga-eje marube a na-eme marube nke a bọsị weta ya n'ego oge a eje marube n'ezie mana ụfọdụ na-anụ nwaanyị ugbu a nne ma ọ bụ ụmụnna amara ebe a na-anụ nwa a na-ejezi marube ha mana ndị gboo bụ ụmụnna anyị ha Chineke nyere ọmamihe iji mata ebe nwa ha na-aga di ka mara ebe esi anụta nwa ha na-anụta nwunye ha ihe a na-ekwulotere m ihe mee na akụkụ be anyị o nwere onye si na obodo mba mmiri ịma ebi m na Port Harcourt na be ndị mba mmiri wee bịa ịnụrụ nwaanyị na be anyị wee sị ka emee ya nwata nwaanyị a na nne ya na ụmụnne ya bi na Port Harcourt mana ndị o ji wee mezie nna bi na be akụkụ be anyị ha wee natasị na a na-anụ asị onye bụ nna ha sị na ha ga-ejeriri na ya mọrọ nke bụ na ya ga-eje ka a mara ebe a na-anụ nwa ya nwaanyị ha sị ya na ọhụrụ kakwa maka a nọrọ ebe a niile wee mee asị mba na ha ga-eje na a ga-eje marube na onwe asị ha nwa ọ bụrụ unu ga-abịa ehihie mbọsị a ga-eje ya ka a gbagide na moto gbagide si Enugu ruo pọt eruo na pọt ga-esi na Peace pụta banyekwa nke ga-eburu ha ruo na ikpere mmiri ebe aka ha ruo na ikpere mmiri nwoke afụ orimiri ọsị kere ebe a na-eji ha asị ọ gwara ebe ndị ọga anyị ọsị mmadụ bi na mmiri ọsị anụ ha bụ ndị mba mmiri na ha bi n'ime mmiri ọsị mba na ndị a niile na ebe a na onwe ka a si dọkpụnye n'ime mmiri ka ọkwa etu a ka a si wee bịacha afọrọ na ọsị ihe ọbụla a na-emesi bewe ebe a na ebe erutego na mmiri na ebe a tarụrụ olu mmiri na ebe ahụ ka ọ wee bụrụ na ha erutego ebe ahụ ka emewe ya ọkwa ya ekwugide nwoke ajụ eje chọọ bịa palọ n'akụkụ ebe ahụ wee wetawe mmanya wee mebezie mana nwoke adịghị mmehie isi ya mara ebe ọ natara na-ekwu a na-amụ ya mụọsị mba na ihe ma bụ na ihe erutego na ịgbagide gbana ya ga-asị gị na ịgbagide rute ebe mmiri dị oke osimiri dị na ebe a ka a na-abanye ụgbọ ruo ebe a na-anụ nwa ya o wee bụrụ ya mgbe ahụ a na-eme marube ka ije mara ebe a na-anụ nwa gị marube a niile ihe ha niile kwanụ chizi ọ bụrụkwa na a na-eme ya ndị be anyị adịghị emekwa na a na-eme na ihe a na-eme na-aba na mmụọ na o nwere ihe dịka na iji ọkpa gị na-abụ wee ruo ebe a na-anụ nwa gị ana ebe ahụ izọsi ọkpa ikwu okwu ịnagodobe unu na-ekwu okwu onwe ka esi wee na-eme nwa gị maọbụ eme ọ bụ na ume na-eme nwa gị ọ mụrụ nwa ikpọ ana bụ unu kpọkwuo ya ọkpọkwa ana ebe dị ya
ana ebe dị ama ka asa gị maka na isoso ga akpọ ebe ahụ na nkenke eze ọha ịma na abịa na ihe a na ezoso ịma na enwe obodo ya ebe tata bifo gụ na n'obodo adị na mma ọkwa ọjị ihụrụ ọjị a na ịpụ ịdịka n'ibia bịa madịba nụcha nwaanyị na-awa ha ọjị gụ na n'obodo amaghọ maka na asị na onye mara anasị na onye mara ya mara onye ahụ maka na mgbe waka bụ ụwa tupu ihe ọbụla a na-abịakwa ọjị ya adị n'ime ya adị mmanya nkwụ ya adị n'ime ya mana ihe na-eme iwe bụ na ndị agha n'obodo si na ha na bụ ndị agha bụ omenala abịara abịa bụkwa emechi enumechi a na elu ụbọchị anyị agba nkwụ nwaanyị ma ha ewetekwe mbọ igwu nkwụ maọbụ ihe akwụbacha mana emechi emechi ebe na ebe ahụ anọrọ nwaanyị nwe otesi gị ọjị anyị ga-abịa site azụ n'oge ahụ ya gbapụ ekwentị ka gị nwa na-ege anyị wee soro tinye ọnụ n'okwu a maka na omenala ya ga na ana ịgba nkwụ nwaanyị ka anyị na-ekwu maka ya maka na enweghị ndị ga-eme nke ha echi ma ọ bụ na ya akwadobe eme nke ha anyị na-abịa bụ Nchizani. Ọdịma ihe a na-ekwu ka a na-eme anyị na-ekwu maka ka esi agba nkwụ na ụfọdụ obodo anyị n'ala Igbo nakwa ka ndị ụfọdụ si omenala bịaraba ji emetọsi omenala anyị. Ụfọdụ bụzi eje ịnụ nwaanyị afọ na ha aka ndị ebe a na-eji aka ụfọdụ na-eji ike wee kpọrọ nwaanyị wee na ụdị ndị dị otu abịa kpọrọ nwaanyị na ụdị ahụ gwazienụ m ka ha ga-esi nebere nwaanyị anya ọ bụ na ha anaghị ekwe na nke ndị mụrụ nwa kwuru. Ọ dị ma anyị tinye ya ọnụ na nge na one na one anyị wee kpọọ ekwentị eze ọha ewu ihe na-ekwu tupu anyị apịara ego ahụ na nkenke ka anyị gbaa ya ekwentị ka ndị ọzọ wee ike tinye ebe ọnụ. Biko ana m ekele ọha na eze bụ ndị Igbo na-ege anyị ntị maka na ihe anyị na-ekwupụta okwu ebe a gbasara ihe omenala maka na asị na ihe anyị na-ekwu ebe a bụ oke amaghị ibezie ọnụnụ nwaanyị anyị hụrụ a na-akwa ekwe ọnụnụ nwaanyị ugwu na bụ mgbe aka na-anụ nwaanyị ọfụma a na-akwa ọnụnụ nwaanyị ugwu maka na ihe a na-akpa bụ ụzọ mmiri ọ bụghị ụzọ nkụ. Ọ bụrụ mgbe a na-anụ nwaanyị ọfụma enwe ụbọchị ohe obodo ọba nwe ụbọchị eji edu nwaanyị ana ọ bụrụ ịbịa kwutere ọbụla ndị okongo gị jekwutegodo go ọfụma beghị ya adịghị mma agwa gị omenala ha si wodo ọ bụghị ndị obodo gwa gosị na ego ụbọchị edo dịka na abịa na be anyị anaghị edu nwaanyị ụbọchị eke na be anyị na ụbọchị oyi ka eji edu nwaanyị oye na nkwọ oke ịnụcha nwaanyị na ohe obodo asịgo na eme ike ịgbaja nkwụ tata ụtụtụ eri ka echi dịka tata bekee ụgba nkwụ ụbọchị eke idu nwunye gwunawa ụbọchị oyi idu nwunye gwunawa mana nke ebe arụsị anyị ịtụnanya bụ na-epụtazi ịrụcha nwaanyị ndị obodo si na-ekwu ebu nso obodo esi na ịma mmenwe na karị ndị ahịa ka bụ mee nke bụ uchegwu ịgwa mata nwaanyị nọ na-adaba elu echi achụ ndị si na ndị elu echi achụ na enwere onye mere osi ma ọ bụ eme eja na-ekwu ha ya nụchara nwaanyị asụ na-ekwu ụbọchị anyị edu nwaanyị unu wepụta ezi egbe were ndụrụ nwaanyị gbaa gasị wee egbe odu nwaanyị tụwa anwụrụ ndị uwe ojii ịgọmbatụ na n'obodo a ga-anabata n'ihe iji maka ewebe 09023111009 ma 09097711009 efu iteghete efu itoolu asaa asaa otu nkịtị nkịtị na itoolu maọbụ nkịtị iteghete nkịtị abụọ atọ otu nkịtị na itoolu bụ akara ekwentị ị ga-eji wetie ọnụ oge elu na oge ego ịwa bụ nwa afọ Igbo na ego anyị ga-ezi wetie ọnụ onye na-akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ kwụsị okwu ike. Ọ dị mma ka anyị were onye ọzọ onye na-akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ ọ ga-adịrịrị gị na mma ndị ebe isi akpọ gaa n'iru daalụ anyị na-ekele gị daalụ na obodo anyị na-adị Igbo na ọfịsịal mmadụ chizi makwa ndị kacha ndị bụ na ihe a na-emezi kịta bụ ụbọchị ha ga-alụ nwaanyị a ga-agba nkwụ nwaanyị a ga-ebu ụzọ jee n'ụlọ ụka wee mee nke ha na-akpọ nke ndị ụka gara aga ha mechie ya ebuzere eje na be ndị a na-alụ nwaanyị taa awacha nke ha na-akpọ keeki achịcha oyibo ebupụzie ekele dịkwa nkwụ anyị n'oge na-adịghị anya ọ bụ na amaghị ihe eme
daalụ onye na-akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ bee ya nkenke odogwu Okonkwo nwanna ndị ekunu mere gaa n'iru nwanne m na okwu ahụ wepụtara kịta dịkwa mma ọhụma mana ịtụkwa m kwuru asị m na ọkwa ihe fụkwuru ndị Igbo kịta na ọ Chukwu mere anyị amara ka ama ka anyị nwere ike imeleta mgbe ọ ka bụ ochikapụ ụtụtụ ihe m chọrọ itinye ọnụ na ya bụ ịhụ ọnụ ihe na-akụ butetara ọgba aghara n'ime gbasara ịda anụ nwaanyị kịta ahụ ndị ụka mpụtasịrị na ha da-alụ mee ama na-agwụ ya ọkwa na ya ejighị ego oge ji mee ihe mme nwaanyị otu onye nọ n'Enugwu okwu achimekwu kịta idepụta ndị ọgọ kọwarị ha ma ka o si zụtawa onye ukwu wara ma ha da-ekwe na ihe ọ na-abụghị ọkwa ya agaghị emenwu ihe dị n'ime ochechi na-eji ụka chụọ ndị ohu ndị grupu chọọchị wee banye chi ha da-alụ eme ịgba nkwụ ebe dowe mbubu mee dowe echiche ihe dị n'ebe ahụ soro na-agbawa nkwụ anụmanụ nke ọzọ onye bụpụta ya ọgba aghara bụ ndị Anambra a na-ekwukwe ya dị na-ezo ọnụ mba ewere ebe ajọ mmanụ na-adịrị Ashabe bụ nke ndị ofe mmanụ egide ya anyị na-etizuo n'ime ihe eji agba nkwụ ahụ dezie o chekwara ịnụ nwaanyị ihe akarịọ ya aka otu ka eme ndị mụrụ nwata atọ ka eme nke ha ka esi eme kịta ma Ashabe mmanya na-akpa ịgba nkwụ ya na-aṅụbe mmanya ọha onye ụbọchị ahụ ma ndị ga-akpata nri ma ndị ga-akpata oche ma ndị ga-ekute mmiri ma ndị ga-akpata nkụ emeghị ya ọrụ ọ bụ ọzọ ụzọ ego dị nwaanyị ka ihe ahụ dị n'ahụ onye chịkọtakwa ọnụ emecha ya ahụ onye ọ bụla ewere obi aghịrị na nwaanyị ya gara ebi anaba ma nkịta ọ dịghị ya daalụ bụ na eweziri intasteeti ya gịnị ka nna na-akpọ nke ahụ onye ebe anyị dekwa ihe dị ka imoje nta nwaanyị na edere anyị ma shiga dere anyị bọmvita dere anyị pawuda dere anyị okwu akwa dere okporoko dere ma snap ebe ekwebiche ya ihu na ya aha eyere onye Enugu steeti n'Imo ọ dịkwa tu mọch ma ọ bịakwara ndị ọghachi mba o na anyị ga-achọkwa ka anyị ga-aga nata ndị ahịa ha na-abịa ewere na ha na naijere nwe nke ha o mere na ba anyị ebe ndị be anyị ha bịakwa maka a na-adịọ na akwụkwọ ha wetakwuru mgbe jezbe ha na ha medere ịdụ ụta ahụ ụgbọdọ na-ebe ihe niile si emebie nwụsọ a na-ewepụta akọzie enwe mgbe a na ya na-akpọ ma nkịta eweta ego list so ịchọkwa idekwe sọtị n'ime enwere ide nke a na-enyekwe onye anyị debanye nke ya dee isi na ọ bụ ụta aka ụmụnna chiwe ihe ọ mgbe e wetara ya ọsọ ụmụnna agaghị aga Okonkwo ọ dị maka ndị ọzọ tinye ọnụ ọ bụ ihe anyị ga-ejiwa nebe ya ọ bụrụ na esite n'aka ibe ndị igwe obodo wee nebewe ya ka ọ ga-ewadụ nke ebe a ka ọ ga-esi wee hazi ọnọdụ a na ọ bụrụ na ọ bụ akwụkwọ ka a ga-esi hazi ọnọdụ a mma biko ihe a bụ ọrụ igwe ndị obodo ọrụ ndị dịka ndị echiri echichi na-elekọta obodo anya ọ dị ma ọzọ dịka ibe ya bụ na ewerekwa ebe ndị na-adịrọ were sọsọ obodo bụ iche nke ha ihe a niile bụzi ihe bụ ndị a na-elekọta obodo kwesịrị obodo o nwee ihe bido mewe be anyị ada emebu be anyị bifo na anọkọtara m nnu na o nwee ebe a bịa nụcha nwaanyị n'akụkụ be anyị be ndị agbata obi anyị asị na abịa bute ọgbaghara na moto ndị bịara ịnụ nwaanyị na-abịa kụwa ugegbe ya asị ka ihe na-asị nọ ndị yut ndị ntorobịa na ha si mere ha nke ha na a ga-emere ndị yut nke ha na a ga-asetụrụ ndị yut na-ajụzisi ya mgbe m na-esi kedu mgbe ihe nke a bidoro ka ebe ndị anyị na wee mụta na a ga-asetụrụ ndị yut a na-asetụrụ ndị yut na ndị n'ụdị nke gịnị o nwere usoro ndị be anyị na omenala ka omenala si wee dị ọdịniya isi akede anụwakwa ọgụ ndị a sị na agwara ha ụdị ya ndị yut asị na a ga-enye ha ego nye ha mmanya asị akede anụchara ndị nne na nna mụrụ nwa abịa nụwakwa ọrụ n'iche wee kwesị biko ka m kwuo ka o si dị m mmadụ eweta na ihe anyị amarọ maka na ihe anyị amarọ amara anyị si wepụ aka enwe n'ofe tupu ọwụ aka mmadụ mana ụka nwe ndị ka na-esi ọnwụ na-eme ya kịta mana mụnwa na onwe nkwu dat na onwere nwanne nke mụnwa a ga-anụ onye bịa na be m ndị ọgọ m bịachasị na a na-ana mmadụ akwụchie ha ụzọ si na ịbụ yut
ngosi awa ka m ga-ajụ gị ma bụ youth Ugwele ka ọ bụ youth ka ịgwa m ebe isi wee bịa bụrụ youth. Ịmana ihe a bụ ihe dịka Okonkwo si kwuo ugbu a na ewe ndị na-asị edecha ma mmanya ike ma anwụrụ ike ma ihe ndị ọzọ. Ihe anyị ma n'oge gboo a na-eweta bụ aka anwụrụ a na-enye ndị okenye na ihe ndị ọzọ, mana ndị okenye ọ bụrụgodu na ọ dịrọ ka mgbe gboo anyị o nwere ihe ị ga-eweta ajụwa kedu ebe o si wee bịa mana ka m gwakwa gị onwe ndị Igbo onwe obodo ada eje ebe anwa kịta anụ nwaanyị maka onwe ebe m jee edu m mmadụ wee jee anyị si Port Harcourt wee jee wee jee na be ndị a ndị a ewetara akwụkwọ chizi edegide ihe anyị ebido mmụọ na-azazi ka nna duru wee jee mụ na anyị na ndị nwaanyị kwucha anyị na ndị nwoke kwuo anyị na ndị youth ekwuo ya ka emegidere ya anyị asị na ya anabago ka m gwa gị eziokwu. Onye na-akpọ gwa ya afa gị na ebe isa bụ biko be ya nke ezigbo mmadụ gaa n'iru. Daalụ. Mana ihe mma ka ndị ụka na emebi anyị taa maka na abịa na be anyị ọnwụ nwoke onye ụka abịakwala agbamnkwụ ọla mesịalụ ụmụnna ndị niile a na-eme mesịa nwetazi ndị niile na-eji oke mana ebe nsogbu dịzịbụ na a na-enwe obi ụmụnna ahụ okenye ga-anọ n'obi ahụ wee bunye ha mmanya bunye nke nwaanyị mmanya ihu obi ahụ ka ebunyezi ha mmanya ha chekwa na ha bịa anwụ okwu elu n'ọkwa ha bịa anwụ ụgwọ n'ọkwa nwaanyị mmanya aka mere ịgbazia ka iburu mmanya nwoke aba ya na ndị pastọ ha aba na nwoke ama tinye isi n'obi ahụ asị ya ka ị maka ịkọ osi na isi egwu kosi n'obi ahụ n'obi ahụ ebe ya arụzi mmadụ na okenye ahụ ga-apụta na mba niile wee bịa ebe ahụ ebinye ha ndị obodo nwasị ya na nke ahụ eme elugo mana onye ahụ chekwa na ya bụ onye ụka kpọkwara nwata nwaanyị ahụ na nnọdụ na di eri mmiri ha bi ebe ahụ na-atụ ime na-amụ na-abụ na-awụsị ndị ụka ahụ ọkwa ndị ụka na-amụ nwa eji ogologo oge na be nwa na be di ebe ha emeke ndị obodo aka ha ọjụ ọhụ na-amasị ọna mme mmụọ na ahụ ha na-ekide ewu ọkpụrọkpụ emebi ọna ahụ otu aka o si gbasaa akpụrụ nwaanyị na nke nwaanyị abalị mbachi n'ibie na-asị ihe niile naba ndị obodo abịa nkịtị ọ ọbụla obi eze wetara maka Chizi onwe chọrọ ikwute nwa obere oge ịmana onwe ka m gwa gị eziokwu ndị ụka omenala ha ka ha si eme na-egosi na etu esi anụ nwaanyị bụ ka esi ndị be nwa nke gị jee gbaa akwụkwọ ebe anwa nọọ ihe dịrị nwaanyị na-egosi na ugwu dịrị onye a na-anụ na ndị nwe ya mana ha ga-ejesi gị jee na ụlọ ụka nwaanyị gbagharịa akwụkwọ ebe anwa mana abịazịa na nke ndị omenala ha asị na ama akwanyere ndị mụrụ nwa ugwu n'ebe o si wee pụta nke ya ịmara ihe ha ji achọ iwe Chineke mana ndị a ga-akwụ onye mere achịcha bekee kwụọ ndị ga-abịa kee ụdọ ebe a ga-eme mmemme ma ọ bụ fichaa zacha ebe a ndị ga-akpọ ego ha akwụ ha ụgwọ ndị ihe niile akwụ ụgwọ mana ihe bụ isekpu ntị ya na-ame nke ndị ụmụnna chọrọ ụmụ obere ihe ọjị kwụọ ụgwọ isi a mee omenala ị kwesịrị ime dịka esi eme ka ị kpọrọ nwaanyị gị anọ ebe agba isi akwara sị gị mba na ọ bụrụ otu ha si eme mana ha sị na ha na-efe Chineke ma na-agbasuzi Chineke onye ka na-ekwu na ha da akwanyere maka na ịma na amarụ m ọka nsị na ụmụ nwaanyị erikasị kịta na onye ọbụla na-achọzi ka nke nnụọ di mere a na-ekwu asị kwanyere ndị mụrụ nwaanyị ma nwaanyị na onwe ya ga-apụtasị hapụnụ ka soro dị m ime ọgbapụ soro ya wee na ndị na-achọ ifu ọgbapụ soro ya wee na imirikiti ndị chọrọ dibịa eze ọha bụ dibịa afọ mburubu na ọ bụ dibịa ọdịnala maka ihe mmụọ ịgba afa mata ka o si adị nke n'ụzọ omenala ị nwere ike ịkpọ dibịa eze ọha
were akara ekwentị dibịa eze ọha na esepụ n'okwu kpọọ ya ewere ka o si gbagwoju oge ahịa ma ọ bụ na ịnọ na kemgbe a na-achọ ịnụ oge ọbụla a chọrọ ịnọ ọgba aghara apụta ewe ndị kwesịrị ịga mara na ewere ihe na-eme ede o ji ebe nwe ewere ka o si eme n'ezinụlọ gị kpọọ eze ọha na akara ekwentị a 080-723-52991 080-723-52991 maọbụ 090-386-76718 090-386-76718 nwekwara ike iwe eze ọha na 081-8189-5359 081-8189-5359 maọbụ 080-2956-7274 080-2956-7274 ka anyị na-eme tupu ya ebido ihe aka ụfọdụ ụmụafọ Igbo na-emetụ n'obi nọ na Malaysia na ihe ndị ọzọ na-akpọ si ka emebe isi ihe omenala ike maka na omego na-asị na ya na-akwado n'oge na-adịghị anya otu esi efe ndị niile na dịka ihe a na-ekwu na ọ dịka na-enye ndị na-ekwesịghị ịbụ eze ma onye ọbụla bụ eze bụ eze kwesịrị ịda na-agọ mmụọ dịka o kwesịrị eze obodo ka eze gị eze obodo ma omenala obodo ọ bụ gị na ọ bụrụzi omenala eze ndị asị na ha amaghị na n'iso eze ọdịnala onye na-akpọ ekele ya dịkwara gị biko gwa ya afa gị na ebe isi akpọ aha m bụ Azụbike Anyeke Oluyiọma Ajụjụ esi m aka ọkwa Amụdowe na-akpọ n'Imo steeti. Daalụ ezigbo mmadụ Dịkwa ndụ dịkwara gị okwu na-ekwu dịka ihe na ndụ okwu ndụ na-ekwu dịka ihe ọ dị mma so n'alụ otu m na-atụnye aga na alụrụ nwaanyị bụ n'ihu ka ọ bụ na ndụ nwoke dukwu bụ ka nwoke bụ na ndụ dị na aga na ala Igbo anyị bụ nwoke ji ọfọ nwaanyị wee jidekwa ọfọ dịrị ndị na-abụ iwu ndụ bụ ndị a na-enye ha lụcha nwaanyị bụ ihe ha na ha ga-ebi ha lụcha nwaanyị kpọọ ụmụnna so ha bịa lee nwunye ha agbara nwaanyị akwụkwọ amacha ma ha ga-ihe ndị chịkọta aka n'ụlọ ụka bụ ebe a na-aga ụka ha tinye ọla nkewa nwaanyị bụ n'ọnwụ na ndụ ka a na-ekewa anaghị amepụta emegide nwaanyị chụọ nwaanyị so ụmụazị ndị a na-echeta ọrụ n'ọrụ na ha megide nwaanyị ha chọ ọ dịghị mma so alụ nna atịrị ndị ọzọkwa na-adịghị iwu na-alụ nwaanyị n'efu na-eme ihe a na-akpọ ala agba ọsọ n'ala Igbo ha bịa ha kpọrọ nwaanyị ihe a na-akpọ ya nwoke abụ na nwa nwunye abụ ha kpọrọ nwaanyị ha alụọ ha agaghị agba mmụọ ya ha agaghị agba akwụkwọ ihe a na-akpọ ya alụlụ nwaanyị n'efu ha bido mụọ ụmụ so ka ha nwere ịmụ ala Igbo anyị ịkwanye ugwu kwanyere nwoke ugwu kwanyekwanụ nwaanyị ugwu ndụ wee dị ndụ agaghị na-agafe agafe so nwaanyị udo dịkwara udo dịkwara gị nwanne udo dịrị gị ezigbo mmadụ ifu ha ihe anyị na-abịa onye na-akpọ ekene gị nwanne m ọ ga-adịrịrị gị na mma isi na onye na-akpọ onye n'uchie gaa n'iru nwanne daalụ ọ dịrị gị mma omenala Igbo dị mma anyị pụtara ụwa kwudo omenala Igbo mana ọgwụ ibe anyị na-eruru bụ na ụwa na-atụgharị ụmụ ibe a mechibụrụ ebe a na onye n'obodo oyibo ma ọ ka na obodo nke n'obodo oyibo onye na-alụ ọrụ oyibo chọrọ ịlụ nwaanyị ọghọchịa ya bịa ọnwa ọzọ ọ na-alụ ikike n'ụlọ ọrụ ọpụta izu ụka ọzọ achị ya bịa ọ na-alụ ikike n'ụlọ ọrụ enwere ike emekata onwere nsogbu ya na ndị ụlọ ọrụ ya mgbe na-ekwu na omenala Igbo ndị eze ndị Igbo ndị ọbụla ndị ọzọ ndị ọbụla na-ebenye anya n'ihu ụfọdụ ka emerie anya ka o nwee ike dabaa ndị ụka n'eziokwu na bụba bịa n'ebe a na-anụ nwa m nwere kedo mmadụ lụta mmadụ omenala ndị a na omenala ndị a ibe dị iche na-adị ụfọdụ ndị wazi na-eme eme inyere nwaanyị ụkwado solu die naba ma o mere ma ọ merọ so isiokwu wee bụrụ
a ga-eme n'iwe anwa ibe ndị a na-enye nsogbu n'omenala a ewepụsị anya nye nke ga na-ekwe ọgịga maka na ileba anya nkịtị bụ na ụmụ nwaanyị na-agagharị n'ala Igbo ọ nwere na-ekweghị ọnụ agaghị maka ewe m omenala nwa gị abụrụ na ga-anụ e ga-eleba anya n'ebe ụfọdụ o nwere oge eji obodo na-achị ekele ọnụ etu esi eme ego nwaanyị n'ala Igbo ụfọdụ ndị obodo mee anya ibe agaghịwa ọmụma maka nwa ndị ga-eje ebe wasị gị ma ego ọdị butukwa akwa nka weta nka enwekwu ike ịgba awa na redio kịta isiokwu mwebụrụ iwe anwa niile bụ iwe ga-elebeghị anya etu otu nwe na Baịbụl enwekere New Testament and Old Testament emeri anya ka o wedaba ka ụmụ nwaanyị ndị Igbo n'ụwa dị ka ndị obodo ọzọ. Ihe anyị na-ekwu mbụ chelu ojuzi ihe anyị na-ekwu bụ na anyị sịrị ya mmenya nkwụ ọcha iji nụ nwaanyị na dịka ịga ọjọọ ebe a na nwaanyị ihe ọjọọ ka a na-ekwu ị ma na ịghọtaghị ihe dị n'iche na gboo dịka nwa anyị na-ekwu ya ewero ihe a na-asị na mmadụ nọ n'obodo oyibo ma ọ bụ nọ ọ na-abụzi abịa ka hapụ ibute mmanya nkwụ ma ọ jụọ oke ọfọ chere mana mmadụ nọ n'obodo oyibo ma ọ nọ na-alụ ọrụ bekee enweghị ihe o gbochiri ime omenala maka na gboo ọnwụ ndị nna ụmụnna na-ejegide tupu o rie nri onye na-anụ nwaanyị na ha ga-abịa o wezi oge ọ ga-eru ọ ya bụ nnene nwa agbọghọ eje nnene ọ bụrụ na ndị okenye ejechaga ebe a eje nnene n'ebe ahụ tupu ewepụtazie ụbọchị a ga-emekọta ihe niile ọ ga-abịakwa ụgwọ isi ya bụ na onye ọbụla na-eji ịnụ nwaanyị a na-ajụ kwesịrị ịma n'ihe akwa na ihe mbido ụwa na-enwe ihe ọ kwesịrị ịkpọ ya mkpa ọ bụrụ na ịkpọ ha nwunye gị mkpa ịnụtazi ya iwere ya na-eme ihe na-akwesịghị isi ị ga-ahapụ ebe ị na-arụ mana ihe ịchọrọ nwaanyị ya bụ na ndị ụmụnna nke a bụ ihe ga-ejikọta ụmụnna na ụmụnne ndị ọgọ na-abụ a ha amara onwe ha ọfụma na ọ bụrụ na ụmụnna nna onye ọbụla na-eje ije oluzie oge a na-eme ya usoro ahụ ga-adịrịrị mana nke bụ eziokwu bụ na ife na-agbanwe amana ọ na-agbanwe chere ife na-agbanwe n'agbanyeghị na anyị ga na-ekwusi ike ka omenala anyị dị onwero ihe ịfụrụ narị afọ gara aga ka dị etu ọ dị kịta nke a na-ekwu awụrụ ihe eju mana o nwere ihe dịka ameche m chee jụụ gụbịa be m iji ha ọchị wụọ iji omebịa ka ihe bịara ime ewe ndị chọrọ anyị ga-atị ịgụta ya ọrụ ihe bụrụ ịbịa be m na ịbịa ịjụ m ihe iwe ha ọchị na mmebịa ka ị chere ekele gị dee ka ị mere gwa ya afa gị na-ebe isi akpọwọ nne gaa n'iru nwanne o oke mbụ ọgajuzian na ndị omenala Igbo ọkwa mbi nataghị ihe mụ mara m chọ ka ọ baalụ m uru mbịa m ga-ejide ọjị ma ọ jide mme ị na-ekwudo okwu ọjị ịzọ ha kedu ugboro ole ka ijegoro ebe ị ga-eji awa ọjị ọkara ndị na-ebe anwa sị na ha amata na ha na-atụ ụjọ ị mara ọgbọ nwaanyị gị bara elu biko gwa ya afa gị na-ebe isi akpọ Ikechukwu na-ekwu ana m akpọ from Ojirima. Gaa n'iru. Ihe ahụrụ kwuo na okwu ọnụ na-ekwu na ihe emebisigo maka onye gara ji na be anyị na ọ na-eje ụka ndị chegherie wee mee insist na anyị eji ego ere kọrọ mmanya sisi cheki ihe niile na mọt wee cheki ihe niile na mọt cheki to wee buje mọt ana niile ọ
anyị gbara ndị nwụrụ ọnwụ maka ụmụ na nna mmehie ekwe ka ụmụ agwa na ihe ọ na-enye anyị in fact na ihe ọ na-enye ụmụnna n'ọdụ ka ọ pọzi bikos ị na-ama ndị ka anyị iri ihe anyị achọghị iri and mụnwa na onwe m asị onye ụgwọrọ ọjị mmanya nwere ihe ọ na-alụ a na-awụ anọkịta sị na okenye nọ na mbara bụ unu na-anaghị mmanya gbam a na-eme ya n'ogbe na ananụ ihe a na-asị iji egotere ezigbo nkwụ nkwụ elu iwe tụọ na anọ iwu ọjị n'obodo bụ unu ọ nwere ndị na-anaghị ọjị ha mana anyị si mụta na wee gaa di ya ahụhụ nwa na di ya okwu na ụka ise dị na latin marriage in fact any of the one in place and abandon ya nya ọdịma ọdịma ibe obodo gwa ihe nekwe bụ nsọ anana ọhịa onye na-akpọ ọdịma ihe a ya na gwa bụ eziokwu ịma na ịbịa iji ata ndị ichie na ndị nze ihe bụ ihe ma ahụ na ọcha ha gwara dị bụ ihe ndị ichie na ndị dịkọ ihe mmadụ na-abịa n'ịchọrọ iwere koje ka ọ baalụ gị uru onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ daalụ biko nọgharịa ebe anyị nọ ọ na-afọ opi nwanne m daalụ ịma na ndị ụka sụta emebichagbu ihe aha nwere ihe niile ji na-ada awaja ihe dị ahụ na ọrụ ndị ụka bịara ọnwụ na ọma ọtụ ka ha kwuru ha ihe nweta ncheki ebi ego na a na-eri ya ichiwa nkatọ mbịa 2 months ya 2 carton months ichie ka ọ teki eri ihe nye mana arụ ya ndị ụka mebichara ihe niile nde na nke ashabi onye na-agba akwụ nwaanyị alaiki ya na ya eme ashabi o mere hụ ha mmanya ọhịa ịlaiki ya ụfọdụ jikwara ya nwụ nwaanyị wee na-eme biznes o jebụwa ego ya mee ka nwa eke mere ikekwa ọrụ ya o jee mere ashabi mere nke ma ego ihe niile ọ ya enweta na-egwu ma erichi na ego ndị o megburu ọ bata ya na nwunye ya nwere nsogbu ya iwebe ndị ọtọrọ agụọrụ ihe ya emenwu isi ya mba ya emenwu ya ihe thank you daalụ mana oge niile anyị na-ekwu ndị ụka amaghị ọ bụrụ na ị kwesịrị ike na nke gị enweghị ka mmadụ ịnọrọ na be gị dịka anyị na-ezi ikwe ekwesị ike otu anyị kwere na Chineke anyị na-aza anyị ekpere na anyị ma ihe anyị na-eme onye nke ọzọ bụ isi na ya dịka ụfọdụ na-asị ya mgbajenu chọọ onye nke gị ebe ị hapụrụ ndị ụka gị chọbazie na be gị ị chọzi n'ime ihe omenala ihe ebe ị bịara ijebezie n'ebe ị na-eme ọ ndidi ndị omenala ndị niile nọ n'omenala ihe anyị na-ekwu bụ eziokwu kwesịrị ijikọ aka ọnụ wee kwesịa na ihe a na-ekwu ihe nji wee sị na eziokwu bụ na dịka etu anyị si wee kwuo naanị m na nwanne m nwaanyị sịrị na mụ ama abụzi nne ya mana ọ bụrụ na ọ sị na mụ abụ nwanne ya ga-anọ ọnọdụ dịka nne ya ka omenala si wee kwuo m ga-agwakwa ya sị ya na onye a bịara idugide na ọ dịkwa m mma mana nekwa ihe ọ ga-eme mụ amasị na ọ bụrụ na a na-ekwu maka ego m ga-aghọta nsị ya mee nnukwu unu ụra mana okwu asị bụ na mmadụ ga-abịa ịnụ nwanne m nwaanyị o mee weta ọjị o mee weta mmanya osinachi ihe ọbụla a na-eri ya o nwere nwatakịrị binyere mma m nọrọ be anyị wee too ọ bịara be anyị mgbe ọ dị arọ abụọ anyị na ha bụ nwanne ekuti ya be anyị ọ nọrọ be anyị too mama ma zụọ ya o ruo mgbe ọ fụrụ di ya na-agwa gị mere na arọ a o ruo mgbe ọ fụtara di ga-anụ ya ọ bịa gwacha ndị be anyị ha afụtagodi bịa be anyị wee gwa mma m ha kpọọ m n'ekwentị wee gwa m ọ sị biko na ya chọrọ ikwu
na mbọsị dị etu a ma ọ ga-adị mma ma ọ ka nye ya mbọsị ga-adị anyị mma na ya chọrọ ka ha bute mmanya na be m na mmanya na a ga-ebute 2 galọn na be m na ọjị wee gwa m na ya chọrọ ịnụ m na di ya nwa ga-ebute ya n'agbanyeghị na ndị be ha ekwetego mana ọ ka agwa m ọ sịrọ m ka m kwuo ma ọ ga-anụ ya ma ọ ma anụ ya mana ọ ka ọ gwa m na ya afụtago ịkwanyere m ugwu m wee kwado nsị ha bịawa na-abịa ha wee bịa o nwere ka anyị si akwado anyị akwadoro o nwere ka esi abịa ha bịarọ ha eburu mmanya wee bịa mkpọkwanụ ndị agbata obi na ụmụnne m ndị na ụmụnna ndị nọọsụ anyị aṅụọ mmanya mbọsị a nụrụ ya na be hazi anyị eje ha wee mara wee fụchaa m si ha na ha amarugo na ha bịara na ezinụlọ siri ike wee fụchaa be ha be nwaanyị fụkwa be anyị o wee bụrụ na ha na-enezi anya na onye a imerigodo ndị be ha ma imerie ndị be anyị kedu maka ndị be ha imerie ndị be ha kedu maka ndị nke ọzọ ịghọtago ihe niile abụrụ maka ọ bụrụ maka ego naanị a na-agwa ụmụaka ụmụ nwaanyị ihe a niile anyị na-ekwu ugbo maka ụmụ nwaanyị na-agbaso nwoke ọ dịka nke anyị kwuru ugbu a ikwuru na ụfọdụ ga-abịa agwa ha ma ihe a ga-eme ha ebu n'egbe gbaba egbe gosi ha ma ọ bụrụ na onyere ekwesịghị ike nwata ha kpọrọ otu a kedu ọnụ unu ọ bụrụ na na-emegide ya n'ebe ahụ ọnụ kedu ọnụ unu ga-enye ndị a ga-akpọrọ ya na-emezi ya ka o si masị ya ya mere ụmụnna ga-esi kwesie ike si na nekwa ka ha si eme na be ha akwanyere nwa gị ọzọkwa bụ nwaanyị a na-anụ akwa nwaanyị a na nwaanyị mgbogo ọbụla na-anụ anụ maka na eji anụ nwaanyị maka nwa and adụmn'ihu ọzọ dị n'ime ya enweghị ka na nne na nna bụ salụgọ ya dịrịgo na mma ya dịrịgo na mma oke ịdị na mma ahụ bụ ma ọmụmụ ma agamnihu ma akụnụba mana ebe ebe nwaanyị agọghị ọjị enweghị eti na-emebi ihe omenala ndị kesị ego nwaanyị were iwe woo na ọkụmara ụta ka ndị iche egeji iwe na enweke ruo echi achọ mkpụrụ afọ asịnọ nne di enweke echi achọ mkpụrụ afọ asịnọ ndị mụrụ nwa biko gwa ya afa gị na-ebe isi agboo Ichie gaa n'iru ịma gwa dị ihe niile ahụ a na-ekwu aja dịcha mma mana o nwere ụmụ na ya arụ wejakịta chụdi nwa dị chọrọ ịbụ di ewere m bịa wee si mba nwaanyị fata nke gị nwere nwe gị enwere ma ngadatịrị ma achọghọ ka nwa nwaanyị afụ ya na-etinye ọgbaghara ka ọ gbara afọ so onye kpatara ụfọdụ nwadị ji agba nkịtị maka ikwu okwu karịa nna m nwa ma nne m nwa asị na-eza ịgba ncha dị ka ọmụnwe ya gwa n'afọ ọkwa ya ka eji ụgwọ ya wepụta agba nkịtị thank you onye bụzi na enweghị ndị nnodo na-enedo ụmụnna ahụ maka na onye nnodo like abịa n'obodo ọbụla mere ndị na-enedo ha anya abịa na ụmụnna ọbụla mere onye wefute gị na-enedo ha anya onye ọrụ ahụ dụara bụ onye dịka chiman ụmụnna ahụ ma ọ bụ dịka igwe ma ọ chifu ụmụnna ahụ ka ọ dụ anyị si ede anyị na ihe anyị ji anụ nwaanyị na be anyị nke na ọha na eze kwụsị na abịa na ezinụlọ na ihe eji anụ nwaanyị na mbụ cheman ndị dị ụta na ihe eji anụ nwaanyị na be anyị bụ ihe dị ụta ịma na ihe a na-ekwu ịlụ nwaanyị ọ gara ọkwa n'ọkwa n'ịmụ ihe a na-eji agbaka ihe bịara maka na amara m ebe ololo mmanya bịa unu na-akpọ na nghọta si bata ọ dịghị na tugo anụ mme ụdị mkpụrụ ọchị na-abụ ma ịtọ ọ ga-alụ ọnụ ọzọ oge ebido dejube akwụkwọ niile ede akwụkwọ nke ede nke ọzọ na-achọrọ ịnakọta ihe bụ ebe o si ihe abụrụ n'omenala ihe anyị na-ekwu nke eji abụkọ ka omenala onye ọbụla jelu na be di ka ihe mere ike ịdịrị na be di bụ ngene ọ bụrụ tugo anụ mme maọbụ nwa nga anụ mme tinye n'ime agbamnkwụ nwaanyị ahụ a na-eme mana ihe ọ bụrụ igwe ha tie mmanya ọcha ka eji unu mechazi ọrụ chọrọ ịnwụ nke unu chọrọ ịnwụ unu eje n'ebe unu na-ekwugodo nke ka njọ bụ na a ga-asị na a na-agba nkwụ a nọ na mbụ na-ekwu na ya mara ebe ịgba nkwụ si wee bịa a na-agbakwa nkwụ eje buru achịcha oyibo keeki ma ọjị ị ga-afụ keeki akpụọ eweru keeki wee kpụọ ọjị kama a ga-achịtakwa ọjị igbo eweru keeki wee kpụọ ọjị wekwara keeki wee kpụọ ite mmanya wee na-ajụ mana ịma ekwugo m ya sị na ndị be anyị metọrọ omenala anyị anyị aka emedo omenala anyị awọm dị na ihe a niile ka anyị chọrọ awọm dị na ya ugbu a ịfụna na ile anya na gboo oge nne anyị ha
nne anyị ha uche nụrụ ihe dịka alụkwaghị m ada adị ya ha na-alụgide mana ugbu a dịka onye ji ike bịa kpọrọ nwa gị emeghị ihe ụmụnna m isi ka ndị ọzọ soro gị wee kwuo adịghị ama ewere ka ihe a ji mee eweza ka esi mebezi ọzọ ị ga-agbata asọ eme aka nwata agbapụzi ewerezi ga-ajụ onye ga-ajụ ese ya mere anyị ji asị ọ bụrụ na na-ejikọ aka ọnụ dịka eji ejikọ aka ọnụ na gboo onye ga-akpọ nwa gị bịa metọ ya ka a ghara iwe ndị ga-ajụ ya ajụ. Ị ma na mgbe gboo na ndị be anyị sị na ọgọ bụ chi onye onye ka na-ekwu dị okwu a kịta ị makwa na mmadụ ga-ewe tụtụrụ ụlọ chara ọkụ wee mụọ ọgụ ya nwoke n'iru si ebe a pụọ ma gị ma nwa gị anwa si na ebe a pụọ ọsị onwe mụ na ya mụrụ nwa o wee bụrụ onye a bụ na ihe a niile nsọpụrụ mmadụ ma nsọpụrụ omenala ma nsọpụrụ obodo ma nsọpụrụ Chineke adịrọzi maka ọ bụrụ na ọ dị a na-asị kedu ihe a ga-eme ihe anyị ga-eme bụ ka anyị wee chọpụta na mmadụ na anụmanụ abụrụ ofu na onye jere ịnụta nwaanyị na ijere igote ọkụkọ n'ahịa ịmata na mmadụ ka ijere ịnụta nọọ nsọ ihe dị nsọ na ịmakwa na ndị oyibo kwuru na ha na-agba akwụkwọ na-eweta na Chineke si hapụ nna gị hapụ nne gị bịanụ mgbadịgba bụrụ ofu bụrụ ibụa n'ofu anụ arụ ihe anyị na-eme na omenala na-abịa mechaa jikọọ mmadụ anyị ada emezi ya Ogbuoja na nkenke okwu ndụmọdụ na ma ihe na-ekwu onye ọbụla karịta na omenala anyị abụghị ihe na-eme anyị anyị n'aka onye na-akpọ kem ka m nwere ya onye na-akpọ beko bee ya nkenke daalụ ndewo gaa n'iru aha m bụ nso esi m ka m akpọ nwanne nna ndị gaa n'iru biko nkata ụmụ ya ọ na-atọ n'ogote ụtọ ihe ndị si na-atọ n'ogote ụtọ dị na kemgbe nsọ ihe na-emezi ndị Igbo ugbu a dịka ndị mmadụ enweghị ike ịkọwawu ma anyị akpụ si n'aka maka na ime ya ya ọfụma ịhụrụ na nke anyị nọ na-abịa ha bụ ndị ofe mmanụ isi iwe ha anyị nọ na be anyị nọ n'ala Igbo biko ewere ndị anyị nọ na be ama m jebụ njide ndebe ihe na-achịkwa ndị bụ na bekee abatago tara omenala anyị wee ghasaji anyị aka bie biko nwanne anyị mana oge adị ọzọ bee ya nke biko na oge adị ọzọ anyị na-apịachicha apịachi bie kpatara jiwezi na ihe na-asọzi na paa daalụ eze ndụmọdụ nke gị dịka mana m ekele ọha na eze nwoke ama ekele nwoke ekele nwoke na onye kwe na ntabụ ndị gara anyị cheta n'ihe anyị na-ekwu n'ebe abụghị ọrụ anyị na-ekwu si na nke okpukperechi onye na-ekpe adịghị mma ka ọ bụkwa n'ihe ọma wee dụrụ na-ebịa na be mmadụ ahụhụ mgbe esi na ọka gwuje bụkoo mme ya niile bụ nkwọcha na-edu n'ahịa ugwu bụ asị na ugwu bụ nkwe nwaanyị ji wee na-amụta nwaanyị ibia obe na Anambra ezigbo mmadụ nnukwu onye ahụ ugwu ọ bụghị abịa ndị ụmụnna agwa unu na-ekwu ihe chọrọ ka e merie ka udo nwere ike eche ka a bụsara unu n'ọnụ ụna asị na agaghị emenwe ọkụ ha na-eme ọtụtụ ndị mmadụ eje na be di abụ asị na onye anụma na ọtụghị ime bifo ma ihe na-eme achị ofu anyị ebe esi na maka ọsụrụ ya a sịkwa ihe na-eme anyị si anyị n'aka and igwe obodo ihe a bụkwa n'ọrụ unu ndị ọtụtụ ndị dị iche iche echiri echichi n'obodo ma ndị echiri na ụmụnna ma ndị echiri na ọha obodo ma ndị na-ekọta ọha obodo anya ma igwe obodo ihe a bụkwa ọrụ unu maka na eji echi igwe n'obodo bụ ihe mmedi ha adọ mma n'obodo igwe asị na ya chọka nke kwụsị ibe eji achị ọtụtụ ndị echichi dị iche iche na ụmụnna bụ na enwe ha ga-afụ ọnụ ụmụnna onye asị na ihe adịghị mma ihe eji ekwere onye ndu na ụmụnna bụ ọ bụrụ na mmadụ bịa n'ịfụ ụmụnna onye ahụ ka ọ dụ anyị sị na-ekwe otu ụmụnna a si eme dịka onye ọbụla mara ọrụ nke o kwesịrị ịlụ ya lụa onye ka bido ya ga m chọrọ ikwu ihe m na-ekwu bụ na n'agbanyeghị na anyị ma na ihe na-agbanwe mana etu o si na wee gbanwe ka anyị zara afa nna anyị ya biko
ị na-eme ha alụmdi na nwaanyị kwesịrị ịbụ dịka Amechukwu ya dịka mmadụ na mmadụ ikwekọrịta bụrụ ofu n'ime okwukwe na n'ime ihe niile ije ịnụ nwaanyị wee mechaa bụrụ ọgba aghara na ihe arịrị ndị na-eje na nke ha wee wechebesi iwe ka ezi ka isi chọọ ka ihe a wee ka ị biri n'udo ije ịnụ nwaanyị gịwa na-eje anụta nwaanyị ị mara ihe niile ị kwesịrị imeme ya gịwa na-abịa na nke unu biko ụmụ ihe a niile a na-agbakee na-ebute nsogbu dịka mmanya aka mere ololo nke ọzọ na ihe ndị ọzọ ihe abụrụ ihe a bụ ihe bịara abịa na-ebutezi ọgba aghara ugbu a ị mara ihe a eji eme ya mmanya osinachi ịkwụ ngọ nwaanyị ka esi akwụ ya rie oriri nrigba a na-erigba maka na a na-eri nrigba nke a gosi na ezinụlọ abụgolo ofu anyị jee ya n'usoro a sịkwana na ị na-alụ ọrụ bekee na ya gbochiri ị ga-eji si weta ego ka emekọrọ ihe niile ndị ka ndị ga-amara ka unu si eme agaghịzi ama ka unu si eme mara na ị nọkwa n'obodo oyibo n'ezie isi ihe a niile bụ ego ị na-eje ụka biko jee mee omenala ebe ị na-anụ nwaanyị mee ya n'udo jiri udo ga ebe a ejekwana sị na ị n'obodo oyibo maka na ị n'obodo oyibo ka emebezie ihe niile na-awụ ị na-awọkwa ndị niile wọrọ ya wokwu ihe a wọtara wokwu ihe a wọtara oge e mere ya na gbuo mee ya dịka esi eme ya a na-anụka nwaanyị nka na-ebi n'udo na-ama ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ya mere biko udo ka eji anụ nwaanyị ụmụ ihe niile ụmụ mmanya na ụmụ ihe si esi bịa abịa a na